Igbo bụ Igbo. Ọhaneze. Igbo bụ Igbo. Ọhaneze. Ndị Igbo mụrụ m na-ekiri ndị ama ama nke Ọkụchukwu Okafọ na-ewetara unu n'oge ndị Igbo Amaka TV. Igbo amaka, ndị eji eje mba. Ọ mụnwa ka a na-akpọ John Ikechukwu Okafọ, ibu mkpọkọta ọkọnyị kọnyị ọganigwe a na-anụ ụlọ ya ekewa nwaanyị mgbe were mgbada na-ekirikwa m Precious Ọkụchukwu Okafọ, ọkụ Chineke mere ọ na-erepịa erepịa. Igbo amaka, Igbo amaka na ndị ama ama uche ndụkwu ya o na-ekirikwa ya ka ana m ekirikwa ya na-enwe ọgụ. Igbo amaka, ndị eji eje mba. Igbo mụrụ m, ekene m unu. Aha m bụ Precious Ọkụchukwu Okafọ nke na-ewetara unu ndị ama ama n'oge Igbo Amaka. Anyị buru bata n'isi mmiri n'ihi na a sị n'isi mmiri ara agba ha agbarụ agbarụ. Onye nọ n'obi ya tata bụ nnukwu mmọnwụ. A sị na nnukwu mmọnwụ bata n'ọgbọ, obodo awara ọsọ. Ee, anyị ga-abịa ka anyị jee ee kwuoro onye anyị bịara na obi ya, maka na ozu oge ezuola mgbe anyị ga-eji kpaa nkata. A sị na mbọsị a ga-akpụ isi ka akpụ afụ ọnụ. Ka nrapụba ilu, anyị nọ na nke onye ndu anyị, onye ndu Igbo niile na Lagos. Nna anyị ukwu, anyị ekele gị na ọ ga-akọwara anyị onye ọ bụ. Ọ kọwara anyị onye ọ bụ, anyị ga-amata onye ọ bụ. Biko, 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 buru oche nọrọ ala, n'ihi na ihe anyị na-akpa ugbu a bụ ihe gbasara gị, ihe gbasara ezinụlọ gị, ihe gbasara mụnwa, ihe gbasara Igbo niile, dịka Igbo ga-esi wee gaa n'iru, Igbo hapụ ịbụ ihe furu efu. Ọ ga-adịrị unu na mma. Nọrọ n'ala ka anyị nụ site n'olu onye ndu anyị na Lagos Steeti. Nna anyị, anyị ekele gị. Kelekwe gị. Daalụ. Oriakụ. Daalụ, sir. Afa m bụ Solomon Ogbonna Agụene, Udochia ndị Igbo gburugburu. Anyị ekele gị. Onye ndu ndị Igbo na Lagos Steeti ka a na-akpọ Ọhaneze, Ọhaneze ndị Igbo. Mụnwa bụ President General Ọhaneze ndị Igbo Lagos Steeti. Daalụ ka isi wee nabata ndị Igbo Amaka TV ka anyị bịa ka anyị na gị kparịta ụbụbọ taa. Anyị ma na ọ bụ ihe ziri ezi ka isi wepụta onwe gị maka na ị hụrụ ala Igbo n'anya. Anyị si na ọ ga-adịrị gị na mma, udo ga na-achị na ndụ gị ruo ebi ebi. Anyị chọrọ ka ị kọwapụtara anyị ihe bụ Ọhaneze. Omenala Igbo bụ, before nkọrọ gị ihe bụ Ọhaneze, otu anyị bịa n'obi m, ụmụ nwoke na ụmụ nwaanyị na ya, anyị ga-atagodo ọjị n'omenala Igbo. Eziokwu. Anyị ga-aga ọfọ, maka na ndị Igbo bidoro ikpere Chineke wee na-edowe nsọ Chineke before ndị ọcha wee bịa ka fa mee ya. Anyị anyị fa mba na anyị na Chukwu etego, anyị na ya bido kpọwa ya. Mere anyị wee were ọjị anyị gọzichie onye ọbụla, yọọ Chukwu ihe anyị chọrọ, anyị kee ya, onye ọbụla ewere ya tie n'aka, tie n'ọnụ. Ebe a ka ndị ọcha zi wee mụta ihe ha na-akpọ n'okwu Bekee Holy Communion. Ọ dị n'ọfọ, nna m. Ka m gụọ ya ka ị wee fụ ka anyị si eme omenala. Otu a ka ọ dị. Ụkọchukwu anyị bụ ihe anyị ji akpụ na mmadụ bụ ụkọchukwu na-efe Chineke n'ihe ndị ọcha na-ekwu bụ onye aka ya dị ọcha. Aka abụghị iji ụmụ wee ọ iji ncha wee saa aka. Saa aka. Nọ imezi omume. Eziokwu. Dowe nsọ Otu a ka ọ dị. niile, maka na gboo gboo gboo, anyị nwa bụ Igbo na-eyi ọnụkpọ, ya bụ nke ndị ọcha na-akpọ bead, wee nụọ anyị na nwanne anyị nwoke ma ndị enyi anyị. Ị gaghị ama na onye abụọ abụghị nwanne gị, ị gaghị ama na gị na ya nwere ihe unu ga-emekọ. Nọọ ndị ọcha bịara akụziri anyị ajọ mmehie niile niile ahụ anyị na-afụ na-eme n'ala Igbo kịta bụ ndị ọcha kụziri anyị. Anyị na-asịkwanụ, ọ bụrụ na ha akwụsịghị yọọ mgbaghara, na ọ gaghị adịrị ha na mma. Ise. Igbo bụ Igbo, Igbo bụ Igbo. Ọhaneze. Igbo bụ Igbo. Ọhaneze. Ọhaneze. Igbo bụ Igbo. Chukwu Okike, anyị abịa n'aka anyị si abịa, anyị weta Ihe gị nwa nyere anyị, ihe na anyị mụọ nke anyị ji aka anyị eme. Otu a ka ọ dị. Ihe a bụ ihe gị nwa kụrụ anyị, sị anyị were ya kpọkuo afa gị, na ihe ọbụla anyị ji afa gị wee kwuo na ị ga-emere anyị ka anyị si wee chọọ. Otu a. Mụnwa sị na ikikere nke ị nyere m na ana abụ ana ndị Yoruba, na ihe ọma ọbụla n'ebe a, anyị ga-ewere oke anyị wee naghachi azụ n'ala Igbo. Ise. Nke ọjọọ dịrị ha dị ebe a, ha nwa ma ihe dị n'ime ya, ha nwa ka maka ga-esi wee zere ya. Ihe ọjọọ ga-adị anya n'ebe anyị nọ. Ise. Anyị na ihe ọma ga na-arahụ, Ise. na-ekuni, Ise. na-emekọ. Ise. Ọmụ nwoke, Ise. ọmụ nwaanyị, onye nena nwunye onye ọzọ anya, onye ọbụla bụ onye Igbo nọ na Lagos, ihe m na-ekwu bụ asị onye isi, onye ọbụla na-eme nwunye nke ya anya. Ise. Nọ ihe nna nwunye nke onye ọzọ dị na nwunye nke gị. Ọ dị n'ọfọ. Ana m asị ọmụ nwoke, ọmụ nwaanyị, ihe ọbụla bụ ihe bụ nsogbu nọ n'ala Igbo, ma nke so anyị wee bịa obodo a site n'ịkpa asị, site n'enweghị ịfụnanya, a sị m na eji m ikikere ndị Igbo Chineke tubegoro m udo n'afọ nne m wee pụta ụwa, maka ọ bụrụ na Chukwu si na ọ gaghị adị na m agaghị abụ eze a mbụ na Lagos a nnọ kịta, onwe ihe ga-eme ka o wee dịta ụtọ ahụ. Eziokwu. Ana m asị Chineke, ikikere ahụ iji wee mee ihe a, ihe ọbụla bụ nsogbu ndị Igbo, a sị na emebiri ya n'aha Jizọs. Amen. Ọkwa ka esi eme. Otu a ka ọ dị. Unu toro m udo chia. Udo chia. Oriakụ, ọkwa na Udo chia. ọkwa na otu a ka esi eme ya. Ya bụ nke ahụ, ma nke a ikwu bụ udo chia, nnapụta n'ụtụtụ echi mmenye ga-azụ mangala. Ee, nna anyị, ọ ga-adịrị gị na mma. Hey! Igirigi ọgụ nke a gosiri na enweghị ndị a na-asị ofu nye ọkpa ofu nwoke, nye ọkpa abụọ nwaanyị so ya. Hey! Obodo dịrị ji ngwanụ ka anyị na-eje. Otu a ka ọ dị. Daalụ. Ihe ọzọ m Adịghị na chọrọ nwaanyị. ịjụ gị bụ, ee, daalụ na ekpere ikpere ụmụ Igbo niile. Anyị si n'otu isi kpee ka ọ ga-esi wee dị, otu a ka ọ ga-esikwa dịkwara gị nwa, maka na ọ sị na ọ dịrị onye ndu mma, ọ dịgoro ndị niile ọ na-edu mma. Chief Solomon Ogbonna, ọ bụ onye ebe n'ala Igbo? Abụ m afọ Ebonyi Steeti na Old Ohaozara Local Government in Onitsha, Igbo Eze. Ịbịa na Onitsha, anyị nwere Uburu, anyị nwere Isu, anyị nwere Ọkpọsị, anyị nwere Osiri, and then ndị a, ebe niile a na-akpọsịrị gị afa bụ ndị bụ na Ebonyi Steeti na mkpọtụ na-eme na ya. Ebe a kpọsịrị afa gị bụ na anyị si na Ebonyi agaghị abụ ndị ikpeazụ, maka anyị si n'Imo Steeti, Old Imo Steeti, wee banye n'Abia Steeti. Oge ekepụtara ekepụtara Abia Steeti, nwanne anyị nwoke a na-akpọ Ogbonna ya ọnụ wee bụrụ onye isi n'Abia Steeti, nke ndị oyibo na-akpọ gọvanọ mbụ oge ekepụtara Abia Steeti. Esikwa ebe ahụ wee ketezie Ebonyi Steeti, nke m ji akọrọ gị n'ọkwa anyị nwa agbụkpọ isi ma echi Ebonyi Steeti gwa n'aka ndị Old Ohaozara ka ọ dị n'aka. Ya mere onye ọbụla ịkpọrọ afa sị ya ọma ebe a na-akpọ Old Ohaozara na Ebonyi Steeti, ọ ga-asị gị na ya ma, n'ihi na Chineke gọziri anyị agọzi. Otu a, anyị afụgo na Chineke gọziri gị, anyị afụgo na Chineke gọziri gị. Anyị ji wee welu, anyị niile ji wee kwekọta ọnụ wee welu idu ndị Igbo niile nọ na Lagos wee tinye gị n'aka, and anyị na-afụkwanụ ihe ya, maka na asị na onye na-edu ọchịchịrị ada afụ ụzọ n'ọchịchịrị, mana atinye ọkụ afụ ife. Ọchịchị gị bụ ife ka ọ bụ. Nyere ndị na-edu anyị ekwesịghị ije jụbazi ajụjụ ịmara ebe isi na otu o si dị, maka na a sị na a na-esi n'ụlọ wee malụ mma pụba iro. Anyị afụgo mma gị n'ilo na mgbe na-adịghị anya iji wee dube ndị Igbo na Lagos. Ama m na o rubeghị afọ na-abụọ iji wee dube ndị Igbo na Lagos. Orubeghị afọ. O rubeghị ofu afọ. Nna ikwu, anyị chọrọ ịjụ gị, gịnị bụ Ọhaneze? Ọhaneze bụ ihe jikọtara Igbo niile. Nwa Igbo ọbụla amụrụ taa, amụrụ gị echi, amụ ha anaghị ma nne gị si ana Igbo, ọ bụrụ nna gị si ana Igbo, nne gị bụgodoro onye ọcha, nna gị bụrụ onye Igbo, ịbụ onye Ọhaneze. Anaghị agbanarị ya n'ọsọ. Onye ọbụla na-asụ Igbo, ma nne ya na nna ya na-asụ Igbo, bụ onye Ọhaneze. Ihe a bụ ihe jikọtara anyị. And ihe a bidoro oge a nụsịrị agha, the Civil War. Oge anyị nụsịrị agha ka nwa amadi Ebonyi site na-akpọ aka na-ebiam si na ọ dịkwa na asị na ọ bụ na anụsị ọgụ wee merie anyị nwa n'agha, anyị na-agbakasị, ọ dịka ndị enweghị nne, ndị enweghị nna, na-aga eweta otu ihe ga-ejikọta Igbo niile. Aka na-ebịa wee bido ya, wee jekwu Nnamdi Azikiwe wee kọwara ya. Zik si ya n'ebe ọ bụ na ọ tụrụ ụdị atụmatụ dị ụta na ọ ga-adịrị ya na mma. A wee bido ya n'Ụmana Afikpo, nọkwa n'ime Ebonyi Steeti taa. Ebe a ka Ọhaneze si wee bido. Na ihe a ka Ọhaneze bụ ihe eji ejikọta onye Igbo niile, ịma ebe o si wee pụta. Ya mere na Ọhaneze, o nwere ihe a na-edowe n'ebe ọbụla bụ ebe Ọhaneze, nke a na-akpọ Igwe Ukwu bronze. A chọpụtara Igwe Ukwu bronze ahụ na 1938 by nwa amadu egoro ka ọ bịa gwuoro ya onunu, bụ nwoke a na-akpọ azọ ya anọsiem, onye Igbo Ukwu. O wee gwuo onunu wee fụ ya, wee chọọ ịgba ọsọ, o wee kwụrụ. Ihe ndị a niile ka a fụchara wee fụ na Igbo enwere ike ịkọwa ihe na-emere ha ihe eme, wee were ihe ahụ wee mee ya ọ dị n'ime ọha na eze, a symbol of ndị Igbo. Ọ dị mma. Ndị ọcha. Daalụ rinne. Ee, anyị chọrọ ịma, ee, ịbụ onye ndu ndị Ọhaneze o rubeghị ofu afọ, dịka isi wee kwu. Onye ndu ndị Ọhaneze, onye nke one ka ị bụ? Kedu ka esi wee nyebi ya? Kedu ka esi enye ya? Na-azụ ya azụ, ka na ọ bụ ọchịchị a na-azụ azụ, ka ọ bụ A na-azụ ya azụ. Azọcha emerie? Imerie, echiwa echi afọ 4, anaghị akafe afọ 4. Oles meregharịrị ọnọdụ ọha na eze kamgbe m bidoro chi ọnwa 3 na 4, ha wee na-asị na a ga-emegharị ya, na-asị ha unu megharịa na ihe m chọrọ ịchị bụ afọ 4 ahụ nọ ya ka m chọrọ. Unu megharịkwara, unu megharịrị, mana mụnwa ga-abụ onye nke ise na ndị chigoro Ọhaneze kamgbe Ọhaneze batara Lagos. Mana Ọhaneze dị n'ụwa niile. Ya mere ịfụ ebe a na-ede maka onye isi anyị niile, bụ onye isi onye niile, bụ Chief John Nnia Nwodo, the president worldwide Ọhaneze ndị Igbo. O nwere ebe enweghị Ọhaneze, o nwere ebe ndị Igbo ebighị n'elu ụwa nke anyị nọ n'ime ya. Daalụ rinne. O nwere ajụjụ m jụgoro ọtụtụ ndị bịagoro na ụlọ ọrụ anyị n'ihe gbasara ebe ndị Igbo si. Ụfọdụ si na abịa n'ala Igbo, o nwere onye bụrụ ya bụ onye mụrụ Igbo niile. Achọrọ m ka ịgwa ndị mba ụwa niile na-ekiri anyị ugbu a, maka na ebe esi ekiri anyị bụ ụwa niile gba gburugburu. E nwere ụmụntakịrị ndị ka na-etonite etonite, ọ ga-abụ ha nụ ya n'ọnụ gị ugbu a, ha ga-asị na nke a bụ eziokwu, na ọ bụzighị nne na nna ha gwara ha. Onye ị nwere ike ịkọwara anyị ebe Igbo si na onye anyị ga-asị n'ebe a ka a kpọrọ nna onye mụrụ Igbo niile? Ya bụ ebe a na-enye ọkwa kacha ọkwa niile, aka ji ọfọ ndị Igbo niile bụ na Nri n'ime Anambra steeti. Mụnwa so wee jee nke e nyere onye isi onye nwuo wee mere nna. Oge Ojukwu nwụrụ, ya bụ onye ji aka ji ọfọ nke ikpeazụ ka edoro mmanya m ga-akọwara gị. Oge ọ nwụrụ, a na-achọzi onye Igbo ọzọ a ga-enye ya bụ aka ji ọfọ. Igbo niile wee zue wee fụ na onye o kwesịrị, ma ndị eze ma ndị chief, na onye ihe a ruturu bụ Oko Ebute Ukiwe, nke ya na Babangida so wee chịa Naijiria. Ya anọkata maka ịfụnanya onwe n'ebe ndị Igbo nọ, si na ya ma achịzi, maka na ndị Igbo na ya ma kwe na anyị nwa na-efe Chukwu before ndị ọcha abịa ga-atọ ọnụzi bụrụ an Islamic nation. O wee resign ya, retire. Ọ ya bụ nwoke ahụ ịfụ mụ na ya ji n'aka ebe niile elu. Ị ga-afụ the picture ahụ n'ebe ahụ, Oko Ebute Ukiwe. Ya nwa kụrụ m n'ekwentị oge unu na-ejikere ka unu bịa fụ m. Mụ na ya na-akpa before unu abata, maka onwe njem ọ gara. Anyị nwa kwesịrị ịnọ n'Enugu taa, maka nwa mmadụ na-azọ ọchịchị ka ya chịa obodo anyị na-akpọ Naijiria bịara ịfụ ndị Igbo n'Enugu. Mụ nwa kwesịrị ịnọkwa ebe a, mana because na ya nwa anọghọ ya n'ọnwa ebe o jiri wee bata na-akpọ m na ya abatago, so ejirọ m. Ọ dị mma, daalụ rinne. Nna anyị ukwu, anyị matara na mgbe anyị rutere ebe a, obi jupụtara m n'aṅụrị, maka na mụ onwe m, mahadum bụ na Lagos steeti ebe a. Amakwanụ m na eri eji nwe ọha na eze enwe ebe anyị ga-asị na ka anyị jee nọ ebe a ka a ga-aba anyị ruo ka anyị fụ onye isi ọha na eze, maọbụ anyị ruo anyị fụ onye ode akwụkwọ ọha na eze, anyị ruo ka anyị fụ ndị na-arụ ọha na eze ọrụ, ka anyị kpesara ha otu o si dịrị anyị, maọbụ na o nwere ihe anyị chọrọ ịgwa onye na-edu ọha na eze na Lagos. Mana anyị hụrụ na ọchịchị gị na-erubeghị otu afọ, idebegoro anyị ebe a ga-abụ anyị chọ ịfụ gị, anyị abịa, bụ nke ndị oyibo kpọrọ secretariat. Anyị na-ekele gị maka nke ahụ, maka na ka anyị onwe anyị bịara ebe a, o juru ọṅụ juru anyị obi, maka na ntọala ọ bụ ezigbo ife ka ị wetara debere ndị Igbo na Lagos. Ya bụ na ụmụ m nwere ike isi ka ha jee ọhaneze secretariat, ebe e nwere ike ịhụ onye ndu ọhaneze. Anyị pụtakwa, anyị ahụ gị, anyị ahụkwana gị, anyị hụrụ ndị ọzọ gị na ha na-arụ ọrụ. Onye ọbụla nọcha n'ikem n'ikem n'ebe ha kwesịrị ịnọ. Anyị si na ọ ga-adịrị gị na mma. Kedu ka atụmatụ nke a si wee bido? Maka na anyị ma na ndị ọzọ chigoro ọhaneze na mgbe gara aga enweghị ụdịrị ntụzi a na atụmatụ otu isi wee debe ebe a, ọ bụrụ ebe ọhaneze Igbo Lagos na ụmụ Igbo niile ga na-abịa na-ahụ gị. Ekele gị, ugegbe eji eje mba ka egwu. Daalụ daikwu. Nwaanyị mara mma. Oge m na-abịa ịdọ ndọrọ ndọrọ ọchịchị ọha na eze, nke a bụ ebumnobi m. Mana oge m na-agbasa ozi a, ndị mmadụ ekwerọ na ụdị ihe a ga-eme, maka ha afụ na si obere obodo wee pụta, ebe ọ bụ na mụ na ụmụ nwanne anyị nwoke, ọ nwanne m nwoke onye Anambra na-adọ ya bụ ndọrọ ndọrọ ọchịchị, abịanụ n'ebe onye nke ahụ nọ, ego ka nkụ. Mụnwa na-agwa ha nke m ga-eme na nwanne anyị nke nara mmụọ a na-akpọ Oliver De Coque si na ịkpata ego dị iche, obi eji eri ya dịkwa iche. Iche, ọ eziokwu. So oge m winiri dị, m winiri, that is, m nwetara ọchịchị, maka ndị oyibo na-anọkọta, ha chọọ ime anya awụọ ka anyị sụọ Igbo, sụọ oyibo. Ndị mmadụ na-akpọ ya ngiri Igbo, mana mụnwa na-akpọ ya nkirifi. That is, na aghọtara, anaghị aghọta ya aghọta. Ọ ka mma ịchọọ ịsụ Igbo, ịsụ Igbo. Chịkwana ịsụ oyibo, ịsụ oyibo. Ọ eziokwu. So oge m nwetara dị ọchịchị, enwe nwanne m nwoke bụkwara ọyị m nwoke nọ na ihe ndị oyibo na-akpọ House of Rep. O wee kpọọ m, sị mụ na ya chọrọ ka m bịa ka mụ na ya fụ. M sị ya ọ dịkwa mma. Ọ na-asị m mụ bịawa n'ọ kịta kịta. M wee banye ụgbọelu wee fere wee ruo Abuja. Ọ bịa kwụrụ m n'ọdụ ụgbọelu ruo na be ya, wee sị m o nwekwara obere ego ya chọrọ ịchọrọ m ka m were kwụọ ụgwọ nji ma nke nji ndị nji ụgwọ onwe onye nji, ka m wee kwụọ maka ndọrọndọrọ ọchị ndọrọ. Wee sị ya mba, na ihe kagodo mkpa bụ inweta ebe ndị Igbo ga na-anọ na-ekwu ihe gbasara ala Igbo, na-ekwu ihe gbasara ụtọ nra ga-adụ na ndọrọndọrọ ọchịchị nke Naijiria na-abịanụ. Kee ka mmadụ ga-esi wee bụrụ onye isi ndị Igbo na Lagos Steeti, ebe nọmba ndị Igbo niile kachasị n'ụwa niile, agaghị enwe ebe a na-afụ ndị Igbo eji emesị ebe n'ebe ebe ori na nkwari wee mee sị na ejere ihe gbaa izu ebe ahụ anasa nwa ya gafọ bịa tiri ọnwa 2, ọnwa 3, eweta ego ndị na-achị, ofu onye were ya tinye n'akpa. Ọ bụrụ na enyebefe ego, enyebefe ego karịrị ife ha ya eme nọ onye bịa ihe na-eme ime na-eme n'ụlọ gị, onye bịa gị na ya ekwuo, onye gị nke ị chọrọ itinye n'akpa, bịa kọrọ ihe gwere gị mma. Mgbe sị na mama eme ụtọ anwa, nwanne m nwoke ahụ wee sị m jee chọọ mata ego one a ga-eji wee mee ihe dị ụtọ ahụ. Sị m nọ na atụtụ amaka. O wee nye m ego, nwere onye so m wee jee. O wee nye m ihe ndị oyibo na-akpọ ka ikwu ya, maka na Igbo dị omimi karịa ihe a na-akpọ Igbo. O wee nye m ihe a na-akpọ 8.5 million. M wee were ya, onweghị onye m gwara, wee bịa nweta re ha ebe ha ga na-akọ ihe gbasara ala Igbo, wee kpọzie ha, kpọọ onye isi na Enugu, si ya bịa afụ na ihe ndụ were ndị Igbo ebe ha nọ na-atụ elu ihe gbasara ha. Otu a ka anyị si wee nweta ya. Nke ọzọ kazi ibe ya bụ ndị eze nọ na Lagos na kọstụ anyị ọgbaghara anyị na-enwe na Lagos Steeti bụ ndị Igbo. M wee jide uche ndị Igbo, maka ndị Igbo sị na ha ama ihe, ọ na-adị mmasị na ịma ihe were ihe omume ha wee mee ihe, wee mee ihe. Wee kpọkọta ha ọnụ wee doziere ha onwe ndị nke na-azọ na onye a ga-abụ eze Igbo, onye a ga-abụ eze Igbo, ọgụ na mgba ha na-anụ ọgụ afọ 21 years ka ha na-anụ ọgụ. M wee kpọọ ofu onye, sị ya, wee jụta jụ sị ka onye bụ ụzọ chie. Akọwara m sị onye a ga-abụ eze Igbo niile. Afa ya bụ Tokas, ama ya Stokas, ka ọ dị Ọhazuruike mkpume. Onye ya na-ese okwu, Eze Christian Nwachukwu, wee sị ya, ị ga-abụ second in command. Ndị nke ọzọ niile ga-anọ under the council of ndị eze na Lagos State. Ihe ndị a niile na-eme, ihe ndị a niile na-eme within a month m nwetara dị ọchịchị, wee doziere ha. Ọ ya bụ na ị na-afụ na ndị Igbo na-ekwuzi n'ofu onu. Daalụ rinne. Na-anọkọta ọnụ. Ndị a bụ ndị enwere ike nọ n'ofu oche for 21 years. Ofu so ya spendigo 28 million maka okwu gbasara onye ga-abụ eze. So wee jikọta ha ọnụ. So ihe ndị a niile bụ ihe gosi na ndị Igbo bụ ndị ọchụ ụzọ mara Chineke, wee kwere otu niile dị ha na gịnị wee nye Chineke. Daalụ rinne, anyị na-ekene gị rinne. Mana anyị ga-eje ka anyị jetu ka anyị jee zuo obere ahịa. Ọ bụrụ na anyị nachiata, anyị na unu ka nọrịkwa. Aha m bụ Precious Ọkụchukwu Okafọ, nke na-ewetara unu ndị ama n'oge Igbo Amaka. A sị m na ọ ga-adịrị nwa afọ Igbo ọbụla nọ n'ụwa niile na mba ụwa niile gbaa gburugburu na mma. Ọ ga-adịrị anyị na mma ụtụtụ, ehihie na abalị, ọkọchị na udu mmiri. Ihe ga-eri anyị agaghị abịa, nke anyị ga-eri na-abịa. Anyị si ka anyị jee zụta obere ahịa. Ọ bụ na anyị nachite, onye anyị nọ n'obi ya bụ nwoke amamihe. No wonder eji wee si ya n'aha ya bụ Eze Solomon. Anyị nachiata azụ, anyị na gị ka na-akparịta nkata. Igbo amaka, ndị eji eje mba. Afa m bụ Oge Okoye. Na-ekilinu ndị ama ama nke Precious Ọkụchukwu Okafọ na-ewetara unu n'oge Igbo Amaka. Maka mụ onwe m nọ ebe a, ana m ekilikwu ya, aha m emisi ya emisi. Biko nụ, Igbo Amaka nụ, jidesie m ike. Igbo amaka, ndị eji eje mba. Igbo bụ Igbo. Ọha na eze. Igbo bụ Igbo. Ọha na eze. Ndị Igbo mụrụ m, na-ekiri ndị ama ama nke Ọkụchukwu Okafọ na-ewetara unu n'oge ndị Igbo Amaka TV. Igbo amaka, ndị eji eje mba. Ihe ọzọ m chọrọ ịjụ gị bụ ihe gbasara ọnọdụ gị dịka onye ndu na ikwutuli ya obere, mana ya bụ ihe na-eri m nri n'obi na eje n'ihe dịka Agege, afọ eze ndị Igbo na Agege, abịa na Fagba, afọ eze ndị Igbo na Fagba, abịa na Ikeja, afọ eze ndị Igbo na Ikeja, apụta n'ọgba. Ihe a niile bụ ebe dịkọsịrị ọnụ enwere ike inwe ofu onye gasị na onye nwa na-edu akụkụ niile a. Ọ na-adịzi m ka ihe ahụ e kwuru na Igbo enwe eze maọbụ eziokwu. Kedu ihe ị na-akwado ime maka ya dịka gịnwa na ndị otu gị nọ n'ọchịchị kịta, dịka onye ndu ndị Igbo niile na Lagos, ime ka ụna na-akwado ịkwụsị ya, ka ụna na-akwado ịchịkọta ha niile ọnụ, gwa ha otu ha ga-esi dị ka Igbo hapụ ịbụ ndị gbarịrị agbarị? A sị m na Igbo nwere eze, mana o nwere ihe a na-akpọ amadu. Amadu bụ nwoke nụrụ nwaanyị na ọtụtụ wee mụọ ụmụ ọtụtụ. A ya amụta onye ara, mụta onye isi, mụta onye ngwụrọ, nweta mụta ndị ga-akpata ego, mụta ndị ụkpa, mụta ndị na-eme mkpọtụ. Igbo erika. Ọ ya mere anyị ji echi ọzọ, echi amadu, igosi ka anyị ra. Ndị niile a na-eme ihe ndị anyị na-akpọ na-eme ka echie ha eze ma ọ ka ha bụrụ eze, ọ ihe ndị oyibo na-akpọ ignorance. Dịka m si akọwa na Igbo erika, ndị a na-akpọ onwe fa eze ma ọ na-echi eze aghara aghara amara ihe eze pụtara. Ọkwanụ kịta m batara ọchị ka m na-akọwara ha, maka oge m batara n'ọchịchị ọfụrụ, o nwere ndị chọ m bịa na Mushin Local Government na ha chọrọ ka m chie ha eze, na eze ha nwere anaghị erute ha nso, na ha chọrọ ka m chie eze, na ha ji ọkpụrụkpụ ego, na ha ga-enye m ihe ndị oyibo na-akpọ 1.5 million. The man bi na Amerịka, ọtọ na Amerịka, ọ batakwa, m sị ya, unu na-ebe akwa onye nke nọ ebe a, ọ bụ onye nke bi na Amerịka na-abata, wee gwa ha sị ya, ọ bụrụ na o nwere ahịa iwu o bu wee jewe obodo oyibo wee jide ya, ya bụrụ ka eze unu si wee na. Wee gwakwa ha ọzọ sị ha, nke echiri echi unu ya adịghị na mụ na chọkwa onye ọzọ. Sị ya na o nwere egwu ndị Igbo na-agụ n'ụlọ ụka m ga-agụrụ ha. M wee gụrụ ha dị egwu, ihe na-eme anyị si anyị n'aka, o si anyị n'aka, o si anyị n'aka, ihe na-eme anyị si anyị n'aka. Onye atana Chukwu ụta. Eziokwu. Ịwa ma ihe na-ekwu, nwaanyị ọma. Wee gụọ ha egwu ahụ, sị ha na eze niile anyị na-echi na-eme m ihere. Ana m ga-ebido sị ya anaghị arụ ụlọ ofu ụbọchị, mana m ga-ebido obere obere, obere obere, obere obere, dị sure na onye ọbụla na-ekwesịghị ịbụ eze ga-ama afọ ọ ga-echenji n'aza. Mana ịgwa gị nke bụ eziokwu, enego m ya anya wee fụ na ọ dị n'omenala ala Igbo na onye ọbụla echiri eze anaghị ekpufu ya okpu, unless ma onye nwa ji aka ya kpufu onwe ya okpu. Ị nweghị ike iweta ihe ọjọọ na omehọ wee bụrụ ya wee kpufu ya okpu. Enweghị ji aka wee meta ihe ọjọọ ga-ekpufu ya okpu. Ọ dị n'omenala ala Igbo. So mana ọ ga-akwụsị mbụ nke ebe niile na-echi eze, ka anyị wee jikọta ndị nke chiri echi, maka na ka a si wee gwa gị na ụfọdụ n'ime ha mara ihe ịbụ onye ndu, ha amaghọ ihe ndị ọcha na-akpọ responsibility, ha amaghị ihe ha kwesịrị ị na-eme, ihe ha na-adị ihe. Ụfọdụ n'ime ha chiri echichi a, ọ bụrụ na eji ebe a na-eme emume ka e buru ụzọ nyefe nri ka ha rie, ka e dowere ha oche, ka e wee donye ha oche n'ihe ndị ọcha na-akpọ isi oche, ka ha wee so nọ n'isi oche. O nwere ihe ọzọ ha ma ha ji eze ahụ eme na-abụrọ apụtasị akpọ afọ eze dị ụta, eburu ụzọ nye ya ihe oruru, inye ya akpụ, nye ya ofe nsala, a na-etiri ndị ọzọ anụ ofu anụ ofu, a na-etiri ya ịtọ. Ya eze nri ka ha ji. Eze nri ụfọdụ n'ime ha chiri. Dịka m si ekwu, ọ bụrụ na ụfọdụ n'ime ha amata na ọ bụrụ ọsọ abanye n'emume ebunye gị nri, ndị politics, o ruo oge politics, ofu onye wara anya n'ime ha ncha niile akpọkọrọ ha ncha, si na onye nwa mgbe onye ndu ha, o jee nara ego, nye ha ego ha ga-eji solve their problem that week or that day even. Onye nke ọzọ etiezie the lion share na akpa ya. That's the end of their ihe abụ ebe a ka ha kwụsịrị tụrụ orukwu oge ahịa ndọrọ ndọrọ ọchịchị na Nigeria again, ha nwa apụta akwa with another regalia. Ị na-anya fụ na skirt and blouse bụ cheap, na ọzọ ndị eze anyị meziri skirt and blouse abụọzọ ihe mmadụ nwaanyị na-egote na n'obere ego, iji gosi gị otu ndị eze anyị si edress. Ma ụfọdụ n'ime fa mara ife fa na-eme. O nwere nke ya afụ like this, ọ bụghị na ọ na-eje sport efu ebe ọ ga-abịa emume with leggings trouser, leggings jeans ahụ nwaanyị na-eyi, o yiri ya leggings trouser, yiri ya bịa. Anyị nwere ife niile and many ọha ncha niile ịkpọta ha chere enwekwe ndị bụ ndị kara aka chọrọ ịchị ọchịchị a, mana ndị mmadụ ji echi ndị ọbụla ha achịchị echichi eme onye chiri eze. Ọ bụrụ na i chiri mmadụ eze, onye ahụ enwere ego, ọ bụ na obi ọhara ka e wee chie ya eze, ọ na-akwado ihe ọ na-eme na-atụta ego eji achị obodo. Mana nke a bụ ị na-afụ na echiri mmadụ echichi na steeti nọ na ya, i wee na-achọkwa ka e esi wee chie gị echichi eze ọzọkwa ebe e nwere eze na steeti nkịtị nọ na ya, ewee na-enwezi eze na-agbọ na steeti. Mana anyị dị almost na nke anyị nwa, anyị karịrị 30 village mekiri Ọnịcha wee nwere ofu eze. Ọhịa ka m ji wee jụọ ọnụ maka ya mgbe ahụ. So ihe anyị na-eme bụ n'ọchịchị ma bụ ka anyị ga-esi wee chịkọta ha ọnụ, si ha onye jikwa n'aka ya wee chie mmadụ eze, maka ọ bụghị eze na-echi eze. Ihe ndị na-echi eze enwe kingmakers and the elders na-anọkọta ọnụ kpebie tupu echie mmadụ eze. Check ihe onye ahụ pụtara, nke ndị oyibo na-akpọ scrutinize that person. Check ihe bụ ma enwe ebe imekwere nsọ ala, ma onwe ebe ị na-eme ihe ọjọọ na-ekwesịghị ịba eze obodo a ga-eji wee kọọ gị ọnụ, maka eze akọrọ ọnụ bụ eze na-erughị eru. Anaghị akọ eze ọnụ. Eze ọbụla esi ya na o nwere ihe ọ bụ na onye iberibe, na onye iwe, na onye ama, onye ahụ erughị eru ibe eze. Anaghị atụrụ eze aka. Ha wee were omenala anyị na apịtọ nke i kwuru okwu si ya na ịkọ ya esi wee dị, ọ sị ma ọ gị nwa na-enye ya nri. Onye a na-enye nri n'ala Igbo bụ nwa nne ya ka na-eche ara. Imecha ha n'ara nne gị wee pụta, wee gaa akwụkwọ, wee pụta, ma ị na-azụ ahịa, ma ọ na ị chọrọ ịga akwụkwọ na-azụ ahịa, enweghịzi onye na-enye gị n'ala Igbo. Ihe a bụ ihe Chukwu tinyere n'ahụ anyị, ọ bụrụ mmadụ dowere ya. Iyi afụ onye si na ya bụ eze, ọ na-agwa nwa bọyị ya, ọ ya nwa na-enye ya nri. Igbo na-asị ya, nna anyị ukwu na akwa nke anyị yiri na-adọkpụ na na-ekpu aja, kpugo ya elu. Ọ sị ya ọ ya nwa na-enye ya nri, ya like ya ka akwa ahụ kuru mmiri. Ihe ndị a niile bụ ihe anyị na-agba mbọ n'oge na-adịghị anya na ihe ndị a niile ọnọdụ ha a ga-edozi ya. Mana ihe gbasara eze na afọ ana ga-anọ asị onye ọchịchị, asị onye nyere ikikere ịbụ onye ndu bụ ndị Igbo, ndị Igbo ji aka ha wee nye m ya, maka o nwere oge a tụrụ election, oge ndị Igbo na-akpọ election ndọrọndọrọ ọchịchị a, enwe 57 local government, 20 local government and 7 LCDA. Mụnwa ji 20 local government wee win ya. Onye mụ na ya dọrọ ndọrọ ọchịchị, o nwetara 201, mụnwa nweta 401, na-ejighị ego ọbụla na-adọ nke mụnwa. Ihe m na-akọwa bụ na ọchịchị si na chi. Ya na ezi afa ka ego kwa. Ọchịchị si na chi. Ada anyị nwaanyị, ikpusi na ya ezi afa ka ego. Omume mmadụ na-agbara ya aka ebe. Omume nwaanyị na-achọtara ya ezi di, maka nwoke be anyị bụ sịrị na nwoke pụta wee nweta nwunye ya n'ebe nwoke nọ ya n'elu, wee na-esu nwaanyị, na-esu nwoke ahụ kpọ n'ukwu, ọ na-esupụ esupụ ka ọ na-esupụ esupụ. Ebe ọ bụ na unu chọrọ eze ka anyị wee nwee ndị nchịkọ Igbo wee dị na mma na Igbo na anyị adịghị n'otu, maka na anụrụ agha, ihe nsogbu anyị na anyị anụrụ, mana akara masịkwa ha na onye tinye aka n'ọkụ, ọkụ ga-ahụ ya. Maka na ndị Israel unu si, ndị Igbo si na ha si ebe ahụ wee pụta, na ndị Siria na-anụ ọgụ taa, anụ ya echi, mana Ụbọchị ọbụla a tụrụ egburu ofu onye Israel, ụbọchị ahụ ka amamihe na ịfụnanya ndị Israel ga-akarị dị n'ime onwe ha. Nke anyị ma bụ egbuo mmadụ, ndị eze sị na ha kpọrọ onwe ha ndị eze agbafusie na enwe onye Igbo, onye Igbo emetụrụ ihe, emechie ngwa shop ofu onye. Ha sịrị ihe mere eji mechie ya bụ na nwa anaghị anụ ntị. Na Christmas nke gara aga, emechara ekeresimesi, o wetara ya ọjị, o wetara ya mmanya. So i wee n'ezie anya n'ihe ndị a niile anyị na-eme, efu na eze anyị nwere ha na-ediri ihe ndị oyibo na-asị ka ha jee n'ebe a na-akụzi ihe na-aba na ntị, ya bụ ụlọ akwụkwọ. Mụnwa enyego ha office niile, ndị eze niile nọ na Lagos, ha enyere m ha office na Obi Ndị Igbo a n'ebe a. Enyere m ndị isi ahịa ofu office na Obi Ndị Igbo a n'ebe a. Enyere m onye na-esota mbụ deputy, enyere m woman leader, enyere m youth leader, enwe publicity secretary ndị ọcha na-akpụ ya, onye na-enyotara anyị ụdị ihe ọrụ na-arụ kịta ma ga-eme ma agaghị eme. Ihe niile anyị nwere hie bụ ihe gbasara ka anyị esi wee ka anyị fụ onwe anyị n'anya, ka ndị Igbo nwere ebe ha na-ekwu ofu okwu ofu a. Nsogbu anyị niile gịnị bụ ndị eze a? Ya bụ na arụtụ ya aka, mụnwa na-ekwu ogologo okwu karịa na ọ bụrụ na ha jikọta onwe ha ọnụ na ndị ahịa, ndị ahịa dịka ụmụaka ije ahịa nọta gotere nwa gị achacha bekee, ọ tasịa, o chefuo ndị debe nri n'ụlọ oge ị na-apụ. Eziokwu, eziokwu. Ịsụ ndị ahịa atụọ ngwa ahịa na-ebunye ndị ngwa ahịa, onye na ndị na-agba ọsọ ahịa ma ndị nwere ebe ha na-akpọsa akpọsa ahịa na-aga si n'aka onye ahụ banye n'aka onye ahụ. Ihe ọbụla ese ha mee mbọchị ha eji ahịa, a ga-emere gị ya. M wee jikọta ndị isi ahịa niile, jikọta ha ọnụ, na-asị ha n'ugwu ahịa unu na-azụ ka unu wee pụta ihe ka ndị gụrụ akwụkwọ, maka otu ọbụla ego ịnọrọ na araba, ha ga-asị n'ọkwọ na onye eji ha akwụkwọ. Ị nọ na trade fair iji PhD, agasịkwa n'ọkwọ onye agaghị akwụkwọ. Mana ọ bụrụ na unu jikọta onwe unu ọnụ, emechi ahịa ndị Ladipo, ndị niile nọ n'ahịa na-azụ ahịa n'ala Igbo na Lagos abụ ndị Igbo, emechi ahịa niile nwe na Lagos. Ya bụ na anyị enwetaghị ihe anyị na-achọ. Abịa na nke ndọrọ ndọrọ ọchịchị, ndị ahịa, unu jikọta onwe unu ọnụ si from ime ahịa na unu chọrọ two commissioner or two minister na ndọrọ ndọrọ ọchịchị. Ndị eze, unu jikọta onwe unu ọnụ, unu asị na unu chọrọ two minister, two commissioner na this Lagos State. Unu chọrọ ya na gọọmenti, anybody, onye ọbụla na-abịa na gọọmenti, ọ bụ PDP, ọ bụ APC o, what party, na ihe unu chọrọ a ga-enye unu ka unu jikọtara onwe unu ọnụ. Atiku bịara afụ m. Ihe m gwara Atiku bụ na asịrị m ya na anyị nwa achọghọ anything bụ ego n'ọnọdụ ndị Igbo, ka ihe a ga-enye ndị Igbo, ka ihe a ga-enye ndị Igbo, asị ihe a ga-anọchi anya na Naịjirịa anyị nọ n'ime ya. So ihe a bụ ihe ndị eze na-akọsịrị anyị, na amasị gị n'ike nke Chineke na otu anyị na ha si aga na ọ dịwago mma. Mgbọchị ọzọ ị ga-abịa ịjụ m ajụ maka ndị eze, ha ga-anọkwa ebe a wee kwee gị n'aka sị na anyị adịgo n'otu. Ise. Na ihe ndị a niile a na-anụ maka ha adịrọzikwa otu anwa, maka ma m ndị na-achị ha ma m ihe ha ga-eme. Ha na-egere m okwu and sị gị ebe ọbụla unu nọ, unu na-etinye m n'ekpere, na-arịọ Olisa bi n'igwe ka ịfụnanya ndị Igbo nwere n'ebe m nọ tata anyị na-ekwu okwu a, ka o sikwa etu a na-aga n'aha Chineke. Amen. Ọ dị ha n'otu anwa m ga-agwa gị before a na-agba ekeresimesi nke afọ na-abịa abịa, ihe gbasara Igbo niile na Lagos ga-adị dịka Chukwu si wee. chọọ ya. Ise. Aka m bụ nwanne ụnụ nwaanyị Precious Ọkụchukwu Okafọ. Igbo mụrụ m, ekenekwa m n'ọzọ. Anyị ga-eje ka anyị jee zụta obere ike wee zuo obere ahịa. Ịma na asị na emetụrụ ọsha emetụrụ ogene, ọ na-adị mma. Ee, ekwukata kwukata ezute ike, nwee obere mmiri. Anyị ga-eje ee jee zute obere ike. Ọ bụ na anyị zute obere ike, anyị nachiatakwa, anyị na gị ka nọrịtakwa. Biko apụkwana, n'ihi na ihe anyị na-ekwu bụ ihe gbasara gị, otu Igbo ga-esi wee na-aga n'iru. A sị m na ọ dị ihe na-eme, mana ọnwegodi ya nwee, maka na ama m na onye m nọ n'obi ya siri ike. Anọ m n'obi Eze Solomon. Ee, ya bụ na otu ọbụla m si gba mba, ee, ekwesịrị m ịba mba, maka na nna m nọ ebe a, onwe ihe ga-emenụ. Onwegodi ya nwee. Ee, ọ ga-adịrị unu na mma. Cha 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 cha! Igbo kwenu, mụanụ, zụanụ, rienụ, mụanụ. Nkịta sị ka atụpụrụ ya ọkpụkpụ n'iro ma hapụrụ ya ọgụ ya na ndị mmụọ. Igbo wee kwue na ọ na-abụ ekwekọa ama gbaa. Igbo amaka. Ama na ụbọchị Eke ndị abụghị ya na ha agaghị azụ nke mmụọ, nke eji eme nke ka eji eme nke isi aka ji wee nwere ịkpọsị ọka. Igbo na-asụ n'olu n'olu, ma akwa ụkwara ọ bụrụ ofu. Ọ bụ ya ka ejiri sị na ọ na-aba anyụkọ mmamịrị ọnụ ọgbọ ụfụfụ. Ebe nwata na-ebe akwa na-arụ aka, ọ bụ na nne ya nọ ya, nna ya nọ ya. N'ezie, Igbo ebeela akwa maka na asụsụ Igbo na omenala Igbo bụzi ihe na-achọ ifu efu. Ọ bụ ya kpatara anyị ji ewetara ụnụ Igbo Amaka. Ndị eji eje mba. Igbo Amaka, ndị eji eje mba. Ye ha, Igbo kwenu, ndị ala lele ha chiri m ghost mode, they no dey see me. Ndị Igbo, ekene m unu. Biko na-ekilinu ndị ama ama n'oge Igbo Amaka nke Precious Ọkụchukwu Okafọ na-ewetara unu. Disi n'ike, udo. Igbo Amaka, ndị eji eje mba. Ajụjụ ọzọ m chọrọ ịjụ gị bụ na ị na-anya na ala anyị bụ Naịjirịa, Igbo buru ibu, Igbo bara ụba, mana anyị dịzi ka ndị a na-akpagbu na ndị a na-emegbu emegbu. Kedu ihe bụ ebumnobi gị maka nke a? Ee, nwanne m nwaanyị, ịma na asị na-enwe ihe ndị Igbo na-ekwu osinachi and onye na-agba egwu amụrụ ka o si wee dewe ike agba egwu. Ọ ndị nọ ya na-azụ gasị ya nekwa ka ike gị si dowe. Akpọrọ m ndị Igbo okwu na Lagos a. Ndị m kpọrọ okwu, akpọrọ m okwu si na ihe m chọrọ bụ each local government na Lagos State ga-abịa afụ m with ohu mmadụ. Ha bịakarịrị maka anyị. Ihe anyị record karịrị 4000 at the field. M wee gwafa, ọ bụrụ na Igbo chọọ inweta onwe fa n'ebe ha chọrọ, nke mbụ, anyị ga-akwụsị ngara itu ọnụ. Ịbịa n'obodo a bụ Lagos anyị nọ n'ime ya, i wee rugodo n'ọrụ ya mkpụmkpụ, rụọ ụlọ, ee, rụsịa ụlọ, chọọ ka ụlọ ahụ mmetụ n'eluigwe, ị ka nọkwa na be onye ọzọ. Mana esi na gị nọ na be gị ebe ị nọ na be onye ọzọ, ya bụ na ị mara ihe ị na-eme. Anyị ga-ejisi ike nwee ihe ndị Igbo na-akpọ akpọ akụ ruo ụlọ. A ga-ebidogodo ụkwadị mmadụ nụọ nwaanyị fụ ọ mụọ nwa. Eziokwu. Ọ na-ịnụ nwaanyị, ịmụọ nwa. Eziokwu. Gị na nwaanyị lalụ ka esi amụrụ nwa nọ ebili onye ahụ dụta n'ime wee mụọ nwa. Mụọ nwa, eziokwu. So na anyị ga-ebugodo ụzọ dozie onwe anyị. Anyị dota n'onwe anyị ndị ihe a na-ekwu, ihe a na-ekwu taa ka a na-ekwu echi. Ihe ekwu n'Eke ka ekwu n'Orie, ya ka ekwu n'Afọ, ya ka ekwu na Nkwọ. Anyị nwee ike idozi onwe anyị, ọnọdụ anyị na Naịjirịa bụ anyị na-eme onwe anyị. Ihe a ha adọ ndọrọ ndọrọ ọchịchị a na ị ga-afụ ebe onye ugwu ga-akpọta ndị Igbo 10 wee kwe ha nkwa minista petroleum, mmadụ 10 ka a ga-ekwe ya, sị akwụkwọ na onye nke, akwụkwọ na onye nke, mana ofu onye ka emechi anya ya, onye nke ọzọ si ya na fụ onye nke ọzọ na pikchọ, onye ekwe ya na onye a etegori ọ na plan ka o wee gbuo onye na-achịnye ya ọrụ. So ebido were ọnụ wee kụkasị ya onwe fa. Ihe anyị niile n'ala Igbo abụrụ na ihe a na-eme anyị ọ ihe anyị na-eme onwe anyị, ka anyị nwetagodo that unity, ijikọta okwu ọnụ. Ọ bụrụ na ị bata na mụọ nwa, nwa gị wee banye primary school, wee gụchaa primary school, wee banye secondary school, ọ ga nọ na secondary school na-eri ụgwọ onye ji PhD, ọ ga-eme nụ like that. Ọ ga-ebu n'ụzọ gwụta n'akwụkwọ before rie n'ụgwọ onye. Eziokwu. Nwa gị aga nọ nursery school na na-eri ụgwọ gị nwa gụgụrụ akwụkwọ mụrụ ya amụ ga na-eri ya. Bụ ndị Igbo na-asị onye bụ nna ya ụzọ mụta diọkpara. So anyị ga-ebugodo ụzọ wee dozie onwe anyị. Ọnọdụ ndị Igbo dị Chukwu n'aka, mana ọ obere oge, ihe ahụ anyị na-achọ n'elu, anyị ga-afụ ya n'ala. Ọ dị mma, daalụ rinne. Anyị na-anụ ee kepukepu maka otu nwa amadi na-agagharị n'ala Igbo, si na ọ ya nwa bụ onye ndu Ọhaneze Lagos. Ama m enugo maka ya. Kedu ihe ị nwere ikwu Ọ maka na-agagharị na Lagos ebe a, Lagos ma na Lagos ma na ala Igbo? Ah, na-agagharị. Well, ị mara ndị oyibo na-akpọ Lagos City of Hustling. Ebe a bụ hustling ground, and ana m efe irukwe na ayịyọ dị n'iche n'iche. Nwa amadi ahụ ị na-ekwu okwu ya nwere ike ọ bụ nnọọ atụmatụ ọ chọrọ iji wee yọọ ayịyọ n'aka ndị mmadụ. O nwere ike ịpụta echi sị gị na ya na-eme emume ihe gbasara ọha na eze, wee si ebe ahụ yọrọ ego n'aka ndị mmadụ, wee gbozie mkpa nke ya, wee were ndị ọzọ na-enweghị ụdị atụmatụ o nwere, ihe o ji ihe o ji ha na-eme, o wee kpọsa ndị ahụ ka ngwa ahịa wee nla ndị mmadụ ego, because na nkwa ekwere ekwe bụ aka ka eji eti ya. Ihe ọbụla mmadụ metere maka ịbịa na arịwa bụ ndị Hausa, ịbịa na Afenifere, mmadụ enwekataghị ike ịnọkọta si na ya bụ a faction. Amụghọ onye ahụ ọfụma. Na Afenifere. Eziokwu. Nọọ ya bụ amamihe ndị Igbo dịka ha dị iberibe. Mmadụ ịpụta afụ and somebody gara through election, go form, mee ihe niile dị n'ime ya, ịjụ onye ahụ si ya sị na ya bụ onye ahụ, jụọ ya sị ya ka ebe bụ his national secretariat, ka onye bụ his president general ya, ka m ji asị gị nọọ ahịyọ amamihe ka nwa amadi ahụ na-eme, na ọ bụrụ na ya bụ ya nwere onwe nke ya ma n'ime obi ya na ya abụghị president ọha na eze. Mana ana m ama, ama m ama ma ya sie ike, otu ọbụla ọ sọkwa gị wee anya, otu ọbụla ọ sọ gị waa anya, ihe ọbụla ị na-eme imegide ọnọdụ ndị Igbo. So na ihe m na-akọwa bụ na nwa amadi ahụ bụ ayịyọ ka ọ na-ayọ. O nwere ndị na-anọkọta ha emechi anya na ha bụ ndị isi na ọ na-agostro na-ayọ ego, nwee na-akọta dis na ha ewere ofu okwu kede n'onu na-ebere ha ụkwụ. So nwa amadi a na-ekwu okwu ya, mụnwa fụrụ ya asị onye na-achọ ihe ga-abanye ya n'ọnụ. Ọ dị mma. Ee, ndị Igbo bụ Igbo na-ekiri anyị, unu afụgo ka esi wee kọwa maka ya bụ nwa amadi, onye bụ onye ndu Ọhaneze nke ndị oyibo kpọrọ president Ọhaneze Lagos, bụ Chief Dr. Solomon Ogbonna. Ogbonna. Agụene. Agụene. Ehe, Agụ Oyoyo. Agụ Oyoyo, udochia. Udochia. Ee, maka ọ nya ka anyị nọ n'obi ya taa. O debere ndị Igbo ebe ọnọdụ ọ ga-abụ onye nwee ka o si wee na-akpa ya maọbụ nwee ka o si dịrị ya, ọ gbata gbakwute ụmụnne ya, gbakwute onye ndu, sị nekwa otu o si wee dịrị anyị n'akụkụ mpaghara ebe nke anyị nọ na Lagos. Ya bụ na anyị nọ na ya bụ ebe e wuru dịka ebe ọnọdụ ndị Igbo niile na Lagos bụ Secretariat Ọhaneze. Ya bụ anyị amarugo onye bụ ya bụ onye ndu Ọhaneze. Ọ ga-adịrị gị na mma. Igbo amaka, ndị eji eje mba. Afa m bụ Uche Jombo. Unu na-ele ndị ama ama nke Ọkụchukwu Okafọ na-ewetara unu n'oge Igbo Amaka. Igbo amaka, ndị eji eje mba. Ihe ọzọ m chọrọ ịjụ bụ, e nwere ndị a na-akpọ ndị mpaghara ọwụwa anyanwụ bụ ndị Poza. Anyị chọrọ ịma ihe bụ ihe ndị Poza na-eme, ihe gbasara Poza na Ọhaneze. Kemgbe anyị metụrụ anyị na ndị Poza bidoro nwee ọnọdụ agamniru ọhịa anyị na-akpọ ya, ihe ha mebiri n'ime Ọhaneze ọ bụ ihe anyị agụcha agụcha dịka ihe ọma. Ha nwa na-agba mbọ na-eje n'ebe dị iche iche na-akọwara ndị mmadụ na Ọhaneze ha ma na nke ha na-anụ na mgbe gara aga na nke gara aga na ọdịiche dị kịta, na ọdịiche dị kịta bụ bịa were anya gị fụ na ya akụcha ya n'ọnụ, maka ịkọba ya n'ọnụ ọ gaghị adụ mfe mmadụ ịghọta na ụdị ihe a na-eme. Maka ọ na-abụ onye bịa ya ewere Ọhaneze dowe na be ya, ndị na-echiri achị nọ na be ha ka ha nọ wee mee Ọhaneze. Mana mụnwa nwere ọtụtụ ụlọ nke mụnwa rụrụ na Lagos, mana ama m na m na-emegode ya na be ma enwe ebe m ga-anọ, onweghị onye ga-ama na ọmụnwa nwe ya, mụnwa agaghị akwụ ụgwọ ụlọ. Ike ọbụla bata m wee tinye n'akpa. So oge ndị Poza bịa afụ ihe dị ụta, ha sị mba, na ha ga-eje eluigwe na enu ụwa jee kọwaa ihe ọma Chukwu mere ndị Igbo n'iweta onye bụ Igbo n'obi, onye ga-abụ isi ya nekwa mkpa ndị Igbo, ọ na-echu ya ụra ka anyị esi wee dozie ya. Ine anya na Poza, onye ọbụla nọ na Poza, ine ha nche nọ na Poza, ha ncha bụ ndị amamihe, ndị na-emesi ihe ike, ndị nwere ike bịa wọrọ ya maka okwu ọnụ ị na-ekwu, ndị nwere ike ịwọrị maka akwa iyi, ndị nwere ike ịwọrị maka ihe ọbụla ijikere ejike igosi ha, n'ihi na ọnọdụ ha bụ ka Igbo ga-esi wee dị na mma. Ọnọdụ ha bụ ka a ga-esi ka ọ bụ na nwa afọ Igbo ka nwa onye ọzọ ndị bụ ọzọ, because na ndị Igbo na-ekwu ya na-atụ ya ka inu na ọ na-adị ya ọkụkọ nke ya tụgbuo nke onye ọzọ. Na-aghọta? Ya mere mụ na ha ji na-arụkọ bụrụ mmiri na azụ, onwe ya maọbụ ibe ya. Ndị Poza, ebe ọbụla unu nọ, ekene m unu. Udo, udo chia. Ee, daalụ. Ee, Poza pụtara People of South East Region. Ee, anyị ahụgo na ha na ndị Ọhaneze bụ ihe na-arụkọ ọrụ ugbu a. Ee, onye isi anyị akọwapụtagoro anyị ihe bụ ọrụ ha n'ebe Ọhaneze nọ. Ha nwa bụkwa ndị onye Igbo ọbụla bụ onye Igbo si na ọwụwa anyanwụ bụ onye Poza. Ọ ga-adịrị ụmụ Igbo niile na mma. Ihe dịka ibiakwa bụ na a na-asị na ndị Igbo afụghị onwe ha n'anya. Kedu ka isi fụ nka? Kedu ihe bụ ebumnobi gị? Ka anyị bidogodi na Lagos, kedu otu ị ga-esi wee chịkọta ndị Igbo niile, ma ndị nọ n'ebe a na-azụ ahịa, ma ndị nọ si n'ụlọ akwụkwọ, ma ndị inyom? Ọlaedo, ọlaedo, zanụ m. Saa, nna m ukwu. Ah, ndị Igbo sị na Chukwu saa mmadụ asa na ọ na-etezi ude, ọ dị ka ọ na-achọ onwe ya okwu. Daalụ, nna m Chukwu ukwu. sara gị arụ. Daalụ, nna m ukwu. Itezi ude, asụzie ka ihe eji ga-eme, ọ ya adịrị gị na mma. Ise. Dịrị nna gị na nne gị. In short, o nwere atụrụ ha tụrụ wee mụta ụdị dịka gị. Ise, daalụ. Asị m Nna ọ m. ga-adịrị gị na mma. Daalụ, nna m. Ajụjụ wee jụrụ m na ọ bara m n'obi, o metụtara m. O nwere oge mgbe onye isi ihe gbasara omenala Igbo, anyị nwede union na Western Europe. Mụnwa bụ the chairman for 7 years, afọ 7 ka m ji wee chair. Mụnwa bi na Passau na Germany, na-arụ ọrụ na Gallery Value na Austria in Linz. Ana m anya moto 1 hour 20 minutes go and come. So o wee bụrụ na m fụrụ na ndị Igbo na-eji amamihe ha na-emegide onwe ha. M wee si ebe ahụ wee chọpụta ya before wee gbalata obodo anyị, maka asị akụrụ ụlọ, ndị oyibo wee sị nothing like home. Chukwu wee mee ebere, wee were ọchịchị a wee nye m n'aka. Ya bụ ihe nke ịtọ m kwere ndị Igbo nkwa na anyị ga-eme ka anyị wee fụọ onwe anyị n'anya. And ihe a adịghị o tere aka, mana ịma na afụ na o tere aka, mana o tere aka mụ dị ije. M wee setie a standing committee na ọha na eze nke na-akpọ a standing committee head by a retired deputy commissioner of police, secretary onye nọ na bar now for at least 34 years, a lawyer. O sokwa wee conduct election m ji wee win ya, bụrụ president Ọhaneze. Ihe anyị na-eme, ihe bụ the theme, ihe sị ka onye ọbụla na-eme n'Ọhaneze bụ, ọ bụrụ na esi n'Okonkwo sịrị gị na ya fụrụ Mgbeke n'ahịa nkwụ, dịkwa sure nọ ihe ọ gwara gị, maka ọ bụrụ na ọ nọ n'ahịa Orie si na-efu ya n'ahịa nkwụ, ụbọchị ọbụla a nụrụ ya na ntị, a ga-ekwu ya n'ihe onye ọbụla, onye a nụrụ ebe a, onye a nụrụ ebe a. Ọ bụrụ na asịrị na Esemokwu. Ịkpa asị na esemokwu ana ọ sa asịrị bụ na afụrụ n'anya. Naijiria erika, ụwa nke anyị nọ n'ime ya erika. Onwe onye nọchiri ibe ya ụzọ ihe ọ na-eme. Ụfọdụ ebe kọwara ha na mụ na pancha niile anaghị aga n'iru bụ ihe ajọ ọnụ ha ekwute, na ọ bụrụ nke e mere n'aka ma nke eri n'ọnụ. Wee kọchara ihe ndị a niile, ndị nke bịarụ na-enweghị ike idimụ ya, maka anyị kwuru okwu kwubie sị na onye ọbụla enwetara na-akụ asịrị, onye ọbụla enwetara with gossip, ihe ọbụla na-akpọ gossip, will be suspended. After suspension, na a ga-achụ ya achụ. And so far so good, anyị achụrụ almost 18 people. Ihe a bụ aka ọrụ ha. And since then we has gained a lot. Anyị enwetago ihe a na-akpọ ịfụnanya, udo na ọnwụ n'ime ọha na eze. Anọkwana otu a ka ọ ya esi wee na-agbasa. Ọ dị ka ọkụ na-esu na N'ọzara. America now. Wildfire. Yes, ọ na-esu, ọ na-aga. N'eziokwu. Ị na-ajụzi ka onye tiri ọkụ na the other side, ọ na ha aga because o nwere direction. N'eziokwu. Otu a ka ọ ya esikwe, otu a ka ọ ya esi na-aga, nwa obere, nwa obere, nwa obere, until o zuo Igbo niile. Ọ dị mma, daalụ rinne. Ihe ọzọ m chọkwara ịjụ gị bụ, enwere atụmatụ maọbụ nkwado nwere imekọ ya bụ ndị inyom? O nwere atụmatụ na nkwado unu nwere ha nwa na ọhaneze? Yes. Dịka enwere ndị a ga-asị nọ ndị a bụ mpaghara nke a na-eledo na-ahụ maka ihe gbasara ndị inyom na ndị na-etolite etolite, ya bụ nke ndị oyibo kpọrọ youth Yes. na ụmụ Anyị nwanyị? nwe woman wing. Woman wing a ka eji wee nwee woman leader. Office ya nọkwa na n'ebe a. My woman leader bụ maka a na-ezonu ya ezonu, a na-ezonu president na woman leader one state. The woman leader bụ onye Nnewi na Anambra State, nwanne Ifeanyị Ụba. Ya nwa abụbu the woman leader town during oge Goodluck. Onye nwa bụ woman leader town, Mrs. Violet Obiora, is very ọ dị popular. Nwa onye amaghị onye ọ bụ. So if na ijele wee kpọta 126 ndị kpuru isi n'ala Igbo, mnwa ji kpọta ha wee tinye as executive for Ọhaneze now, ha ga-edoro ha oche, a ga-ebu ha na moto bịa, a na-eme meeting, edoro ha oche. Ndị isi, some of them nọ na Unizik, some nọ Unilag, some nọ Nsụka, mana ha ncha na-ebi na Lagos na Yaba na-etake their lecture here. Ha ncha na-abịa meeting. Even ụbọchị abalị 3 gara aga ka mụ na ha mere party, gbagide egwu na hall ebe a, ike gbuo onye ọbụla. Ihe ndị a adịkpọ n'ọha na eze. Then Obi Jackson, Chikason Okafor, ndị a bụ the oil magnate anyị nwere, Ifeanyi Chuks na ndị ọzọ, wee kwe m na nkwa na ndị a niile niile na fe nwere ozi nsogbu, ihe ọbụla ha chọrọ na aga. Ọ ga-adịrị gị na mma maka nke a. Igbo amaka, ndị eji eje mba. Chachacha, Igbo kelee! Aha m bụ Oke Bakasị. Biko nụ, na-ekirinụ ndị ama ama n'oge Igbo Amaka nke Precious Okwuchukwu na-ewetara unu. Chukwu gọzie unu. Igbo amaka, ndị eji eje mba. Ee, anyị ga-eje zụta obere ahịa. Ọ bụrụ na anyị lachiata ugbu a, anyị na onye isi anyị na onye ndu anyị na Lagos, bụ onye isi Ọhaneze anyị, na ya ka nọ. Ọ bụ na anyị na ya nachita, anyị zụtụ ahịa nachiata azụ, ọ ga-agwa anyị aka ọrụ. Ee, nna anyị ukwu, anyị si ka anyị jụtụ gị, kedu aka ọrụ gị na ihe ị na-eme? Abụ m onye na-eme ihe gbasara ahịa. Anọ m ihe ndị oyibo na-akpọ an estate developer. Abụkwa m an art curator, an exhibition organizer. Ah, ị na-anya ebe a, ị ga-afụ mụ na Obasanjo ebe e nyere m, ọ na-enye m ihe ndị oyibo na-akpọ award as the youngest prolific art collector in Africa in Tokyo 2003. Yes, m nwere mekwanụ exhibition in America and Europe, precisely Germany and Switzerland, over 2000 exhibitions, and akpọpụgo m over 400 young Nigerian artists to America, Germany, Sweden, and Denmark. So, ị bịa jụọ m ihe m na-arụ, ndị niile na-eme ihe onyonyo, NTA, Channels, Art House nke nwa amadụ nwaanyị a na-akpọ Linda na control. Ana m eme program na Art House ihe karịrị afọ 2 n'ọnụ oyibo, 2 years. So abụ m onye na-eme ihe gbasara culture and tradition. Daalụ. Maka na ọ dị ka oge anyị ọ na-adịzi ka kwarapụ kwarapụ, mana otu o si na-adị, anyị na ya ka ga-akpakwa nkata ọzọ. Ihe ọzọ dịkwa ezigbo mkpa m chọrọ ịjụkwa gị bụ na mgbe gara aga, ndị ọcha mere atụmatụ wee chọpụta na afọ 25 na-abịanụ, n'asụsụ Igbo ga-abụ ihe furu efu. Ee, anyị onwe anyị bụkwanụ ndị Igbo Amaka TV agagharịala mee nchọpụta ma ihe a ọ ga-abụ eziokwu. Anyị wee hụ na anyị onwe anyị bụ ndị bụ ndị kịta na ndị bụ ndị agbara ọfụrụ na ụmụ anyị a na-amụgasị mana Lagos, mana mba ụwa dị iche iche, onwezi onye ụmụ nke ya na-asụ asụsụ Igbo. Onye ọbụla bụzi oyibo ka eji akụziri ụmụaka. Ụfọdụ bụ ndị ha na ndị na-eledoro ha ụmụaka na-alụ ọgụ isi ha asụkwarara ụmụ m ihe a, na-asụrụ ha oyibo mgbe ha toro ka ha sụwa asụsụ Igbo, ọ ha sị ha asụnara ha asụsụ nke bụ na ebe m si bịa, obodo m. O nwere mgbe anyị na-eme nchọpụta gasị ihe a bụ findings, nke ndị oyibo kpọrọ findings, ịma ma ihe a ndị ọcha kwuru o nwere ka otu o si bụrụ eziokwu. Anyị wee mee nchọpụta na obodo nke m nwa si, o nwere ụmụnne m ndị bi n'obodo ahụ na-azụ ahịa n'obodo ahụ, ụmụ nke ha nwa ada asụzidi Igbo, ma ya fọrọ ịsụkwudu asụsụ nke be anyị. Kedu ihe bụ ebumnobi gị na otu e ga-esi wee mee ka asụsụ Igbo hapụ ịbụ ihe furu efu, ka nne na nna ọbụla kaba ahụ fụ na ụmụ ha na ha na-akụziri ha asụsụ Igbo? Ọlaedo. Na mkpu, ọ ga-adịrị gị mma. Ajụjụ gị dị ka esi Ọ dị. ga-adịrị gị mma. Asị m, ọ ga-adịrị Igbo na mma. Ise. Asụsụ Igbo bụ ihe gbara ndị ọcha gharịị n'isi. Fama na-achọkwa ihe a ga-eme ka ọ bụrụ na emebiri ya, ha esikwa n'azụ na-asị na o nwere ike ịnami. Mana o nwere ihe m kwuru n'oge gara aga n'onyonyo ndị NTA na AIT. Ha bịakwutere m ka m kọwara ha ihe na-eme maka asụsụ Igbo. M wee na-eme ka ha mata asụsụ Igbo. Emere m ka onye Igbo niile mata o so na nkata anyị na-atụ elu anyị ya akpa n'isi obodo ndị Igbo n'ebe Enugu, na onye ọbụla bụ onye Igbo na-anaghị asụ Igbo enweghị ike iso wee dọọ ndọrọ ndọrọ ọchịchị ọbụla. Ihe a bụ atụmatụ m nwetara n'onwe nke mụ. Ị nweghị ike ịzọ councillor, ị nweghị ike ịbụ onye eze obodo, ị nweghị ike ịbụ ihe ọbụla ma ọ bụrụ na ị naghị asụ Igbo, asụ ya ọfụma. Na-akọwa na o nwere atụmatụ m nwetara, mụ na ndị mụ na ha na-arụ ọrụ wee gwa ha na anyị ga-eje n'isi obodo wee meet onye isi anyị niile na-achị Igbo, bụ nna ya Nwodo. Atụmatụ a m nwetara na mkpụrụ obi ana uche m bụ na onye Igbo ọbụla anaghị asụ Igbo enweghị ike ịdọ ndọrọ ndọrọ ọchịchị ọbụla ga-anọchi anya ndị Igbo, maka onye anaghị asụ Japan agaghị anọchi anya Japan. Eziokwu, eziokwu. Onye asụghọ German agaghị anọchi anya German. Ka ezi nke anyị si emezi nke ndị ọcha. Biko, asụsụ Igbo ga-abịa, maka ọ bụrụ ụmụ ndị ga-abụ iwere nwayọọ gwa ha okwu, ha nụrụ ya. Ijikwe n'ike wee gwa ya mmadụ, ya anụrụ ya. Anụ ya. Na onye ga-achị Igbo, chịta Igbo chịa ọfụma bụ onye na-asụ Igbo. Ọfụma. Onye ọbụla asụba Igbo n'ike. So anyị enwetago ọgwụ ya. Ọ ga-adịrị gị na mma, nna m. Ee, chịkọ isiokwu anyị niile na ihe niile bụ nkata anyị na-akpa, ihe ọzọ m chọrọ ịjụ gị bụ gbasara ndị mpaghara, ihe gbasara ndị na-adọ ndọrọ ndọrọ maka Biafra, ma ndị IPOB, ma ndị MASSOB. Kedu ihe bụ ebumnobi ihe ndị ọha bụ ndị ọhaneze? Maka na ihe ọbụla i kwuru bụ ị na-ekwuchitere Igbo niile. Kedu ihe unu ga-eme gbasara ya? Kedu your own take, ya bụ ihe bụ ebumnobi nke gị gbasara otu na-aba Na ndị ọzọkwa na-ebilite si ebilite si na a na-akpagbu anyị akpagbu. Yes, onye tụrụ okwute n'ahịa, ọ ma onye ọ ga-atụgbu? Mba. Ndị IPOB na ndị MASSOB bụ nwanne anyị, bụrụ ụmụ anyị, ụmụ afụrụ ha n'anya. Nnamdi Kanu so n'onye Igbo mụnwa kara like ya, and ọ naghị adọ ka ya nweta ya wee bụrụ onye isi. Ọ na-adọ na ihe na-eme ụmụ nwanne ya na-ewu ya ewu. M na-asịkwanụ gị, mana o nwere ihe a na-akpọ intellectual. Ihe anyị niile kịta bụ intellectual Biafra, maka ị gaghị eji koboko pịagbuo enyi, maka koboko bụ ọdụ ịnyịnya bi n'elu nwaanyị, enyi bụ anụ bi n'ọhịa, and anụ bi n'ọhịa ka anụ bi n'ụlọ ike. Mana o nwere ihe anụ bi n'ụlọ, ọ mmadụ bi n'ụlọ ga-eji wee gbuo enyi. Ihe anyị niile kịta na-abụ gịnị? Intellectual Biafra. Mana asị etufuna nwanne anyị nwoke, abụrụ ya ọnụ, akpọrọ ya iyi. Ihe ọ na-eme bụ maka ọganiru ndị Igbo, ọ bụ maka ọganiru naanị ya. So ọ nwaanyị bụrụ nwanne anyị, bụrụ enyi m nwoke, mụ na ya akpago nkata dị agha na London. Mụnwa afụgo ya ugboro 3 ma 4 na Moscow, Russia, wee kwuo ihe gbasara Biafra. Na-asị onye mara ihe ọ ga-eme, just ịsị ya ya were obi nwanne na mara na-emegide anyị, mana Chineke ga-anụrụ ya ọgụ ahụ ọ na-alụ. Ise. Ihe a ka m chọrọ ka m kọwara ha, mana ha nwa bụ enyi m, mụnwa bụkwa enyi ha. Ise. Ana m ekwuchiri ọnụ nke mụnwa bụ president ọha na eze na Lagos Steeti, ebe e nwere ọtụtụ ndị mmadụ karịsịa ụwa niile bụ ndị Igbo. N'ụwa niile niile anọ n'ime ya, ebe a ka e nwesịrị ndị Igbo. Enweghị family nọ n'ala Igbo na-enweghị mmadụ na Lagos. So onye na-achị obodo a dịka onye na-achị United Kingdom, maka ndị Igbo ma ihe ọ dịka onye na-atụ na-achị Jerusalem, maka anyị nwasị na anyị bụ ndị Israel. Amamihe ka nkụ, ihe a na-eme eme ka nkụ, ego kakwa nkụ n'ala Igbo. Anyị zuru ka eme. Mana asị m ụmụ nwanne anyị ahụ ka anyị negodo anya intellectual Biafra. Ọ dị mma, daalụ rinne. Dịka na ịchịkọta isiokwu anyị ugbu a, kedu ndụmọdụ ị ga-enye ụmụ Igbo na-ekiri anyị, ndị nọ na mba, ndị nọ n'obodo anyị, ndị nọ na ebe tere aka? Well, a sị na ihe agba n'aka ejighị enyo na-enye ya. Otu a mmụ igogbe a n'anya na mmụ ewere enyo ozi, mana m na-emezi ihe ọzọ nọ, m chọọ ileta ihe na-akụ, m nee ya anya wee fụ ihe na-akụ. Sị na ọ dị elekere 3, ọ nọrọ elekere 4. Na-asị ndị Igbo na-ekiri Ndị Igbo Amaka, ha jisi ike. O nwere nkwado ha ga-etinye na kamgbe m na-ene n'onyonyo a, kama afụbụrụ nke dị ka nka. Daalụ. Nke a karịsịrị ibe ya, maka onye mara ihe ọ na-eme, ịkpọta ya n'ụra, o mee ya, meta ya ka o si mee ya. Ịkpọta ya n'ebe ọ na ebe ọ n'ọrahụgo lafee oke, si na kamgbe abalị kpọtekwa ya, ọ ga-eme ihe ahụ o mere oge ọ mụ ya ka ọ ga-eme oge ọ rahụchara ụra kpụnye, maka ọ ihe ọ ma ama. Ihe unu na-eme doro unu anya. Daalụ. A sịkwanụ m na CNN nwee ebe ha si bido, BBC nwee ebe ha si bido, Al Jazeera nwee ebe ha si bido. Mana nke onye na-eme, si Chineke kwado ya, otu ọbụla ọ dị, ọ ka nke onye Chineke na-akwadoro mma. Ebe unu ji afa Chineke wee buru ụzọ, ihe ọbụla unu chọrọ ime, unu asị ka a gaa ọrụ n'ọfọ, n'ọfọ bụ isi. Asị m ọ ga-adị unu na mma, dịrị ndị na-ekiri ya. Ise. Igbo niile, ihe ọbụla na-esogbu anyị bụ Igbo, bido taa na inyote ihe ndị a bụ ndị Igbo Amaka na-eme. Ihe ọbụla ị yọrọ Chineke, Ọ ga-ebido na-emere gị ya. Ise. Ihe ọbụla ị chọrọ bụ ihe ị chọrọ ka Chineke nna gosi gị na ihe nwa Igbo ibe gị na-eme dị gị mma, na ndị a na-akpalite jide ego ha, ego akpa ha, ego ha nwetara n'ụzọ ọzọ wee na-akwado ka ọ bụrụ na omenala Igbo na asụsụ Igbo anaghị n'ihi. Asị m, ihe ọbụla ha chọrọ, ọ ga-adịrị ha na mma. Ise. Dịkwa gị nwa nke na-enene enene, n'ihi na ugwu bụ nkwanye nkwanye nwaanyị ji wee mee gịnị n'ụtụ ibe ya. Ọ ga-adịrị unu mma, ndị Igbo. Ise. Ekene m. Onye isi anyị, anyị ekene gị. Daalụ ka isi wee meghere anyị ụzọ n'obi ndị Igbo na Lagos. Ọ ga-adịrị gị na mma. Em, otu a ka anyị ga-esi wee chịkọta nkata na ụbụbọ niile anyị na onye isi Igbo na Lagos kpara tata. A sị m na ọ ga-adịrị nwa afọ Igbo ọbụla, ebe ọbụla ị na-ekiri m ugbu a, ọ ga-adịrị anyị na mma. Nke iji na-abụrụ ihe ọjọọ, jide ka iji, n'ihi na a sị na onye a sị jide ka o ji, ịma na ihe ọ na-eme dị mma. A sị m na o nwere ihe na-eme, na o nwere ihe ga-eme ndị Igbo. O nwegodi ya nwee, maka na anyị bụ ụmụ Chukwu, o nwere ife ga-eme anyị. Ọ ga-adịrị gị na mma. Abụ m nwanne gị nwaanyị, Precious Ọkụchukwu Okafọ, nke wetara gị ndị ama ama n'oge Igbo Amaka n'izu ụka a. Ọ ga-adị n'izu ụka ọzọ. Chebiri na anyị ka emesịanụ.